Ah, Susu. Good afternoon. Morning, ma. Good afternoon. Nwanne m almost o. Ki nọ n'ọsọ? Morning, ma. Ọkwa nne m arụ adịrị ya. Nke a na-eme dọkịta ita anyị kpọtagolu nwaanyị a still ife na-eme ka na-eme. Chirukwa mmanụ kwunu sinsi a. Nwanne m ọkụ ya ka nna agbaje ife anyị. Ọ kana ya arụ. Ọ kana ayakwa o. Ọgwụ na-enye ka ọ na dọkịta ma ha ọrụ. Nwanne m amakwanụ m abụkwanụ m dọkịta. Ọhịa na-eme unu ịma na ndị nwere ike ama ha naanị. Ọ na-eme na agresive gom since ụwa. I don't graduate. Then I'm a doctor for over a year plus now. Na-agwa ndị mmadụ. Ma microphone ọ na-ekwu ihe a since over a year plus now. Hey. Chikwube ndị abịa ebe a kịta ndị akwụnozu 6 months ago. Mgbe mmanụ kwụfa ha kwalụ ọ mma tritigide ya. Mgbe a nnukwu arụ na ya mụ agbagide ọgwụ tritigide ntị n'ọnwụ. Nwa ka agụkwala akpata ozu. Mgbe kolufe ego sef duto na ọfọm ndị kọstọma ka m bụzi. Ne mpachukwu ma nke anwe ekele gị ọ na. Mese da ngwụlọ mgba mụ a tritigide ya before da ngwụlọ before mese wee nwụọ. Nwa ka atọ ekwalụ gụkwa ma nwụ ahịa gụma akpati ndezikwa ha ọfụma. Ọ na opikolo ha nke ada ha nwaanyị nke na nwe mbe na-eme ya nwa ọrụ mụ atiritigide were rapụ ụwa ife de mụ na unu oke osi finish na akọsi na ị ga-enye m ọlụ ma na ọlaịn mbe ihe nje triti mmadụ igbo ị na-agbaghalị up and down gwaanyị na amara atụ ele m onye na-eme unu nwee mụ obe ụna ji na-agba ndị ọzọ aka ahịa Beka fún manu kan malu kori kan chalo kele ni neja kan malu kan condition ya de ki solum ja fún manu kwa mba mma chekwube gị nwa treat gidele o wee nwụọ juo onye ọbụla masị gị n'ogbe mpa chukwu ma nwelu ka ele gị gị nwa gbagidekwuli ọgwụ o wee daa ngwụlọ tupu na ọ nwụọ ngwa gị ịchọ anyị jere ogbefa ndị be ha ama ọfụma anyị kpoje mma mmanụ kwuru bịa m aka malụ anyị achọrọ n'ikwu ozu anyị aka akwadobere na o kedu ihe minu isokwara n'azụ o iso m n'azụ mkpọrọ polisi ifunye minu kwa onye amada adadile na nne ya unu enwezi rivanaja were mmiri gota akwa aka alụgodo be ha ọ dị ka onye amara ihe na-eme Is your brother bi? Go forbid. Mama ko bi fe kita o. Oga, wo ifi ye me. Ne ya. Alu go ma akọ gị. Oga, wo ifi ye me. Enye ọrụ da kita, ọgbụwa ga anya. Biko. Ama n'isi na anụgo ọkụ. Ifuna ya adị ya, ị ma na kapatara bata. Ifuna ya adị ya. Aizu dezu na ya adị ya. Aha. Dibịa na ya adị ya. Dibịa nya okiateka anyị. Onye oshi nọ na ya ada na-eru m ya ebe agwa ngị agwa ndị isi ekwe ifunu ogba a na-eze anya eze ọ bụ na nwara ọmara ya tata ya dị na-esi anya na-aza akọnye weta ije n'ugbo niile kịta ọkada bulu gị na-abata ụgbọ ajọsị ya buje gị n'akọnye weta adọrọpụ gị n'iru ebe a ife nna ya gị bụ ka ma ọ daanụ ka ya pimelu gị dị nnọọ afọ ọzawa gị ma ọkpa azawa gị ma ofu ya emewe gị aji nchukwu anyọ gị biko ịma na ọkụ mmanya na-egbu amaro na-enwe busu na-apụ ala ka mụ daa na enwere ife na-eme mụ gwa gị enwere ife na-eme na-afọ agwa gị ka mụ daa ịma na ị na-atụkwa ụjọ ka mụ daa nkụcha mụ dị nwoke bụ pụọ ebe a ọkwanụ be onye ụjọ ka na-atụ bodogbo aka odogwu na-ebu onye ụjọ ụzọ aṅụ ndụ ka na-azọkwa gị ya ndụ ka na ha azọ gị bịa ri na ebe a ọ dị mma ọtara gwasa aka ebe a nke iji bụrụ onye who are you to command me oke mmiri ya jebe ri jebe mma mmakwa gị fe kịta ahụ ọga onye ife ya eme nne ya alụgo m akụkọ gị ọga onweghị ife ya eme enye ọrụ ebe a kịta ọgbụwa gị anya you cannot do anything ife m na-agwa gị kịta ike mmanya ahụ ijikwa ese ma ọ bụ kacha igwe ọga na-eme anya ọmụmasị ebe ọkọchị
Oge gidi tu awo ya kire meta aka. Ina village gị je na-akọ nke anwa. Ịchọ n'ọkpụkpụ aka anyị eme n'ọkpụkpụ aka. Ịchọ iwe ofe alacha m gị kịta. Ịchọ n'ọkpụkpụ aka adọ gị n'igwe a adọ gị ka agụ. Ịbịa na spiritual battle. Ọ pastor ka nna anụ. Di m bụ pastor. Lord m ịchọ onye gị ozugbo. Enwe ndị ya na-emeri ya na this compound ọ bụrụ maka mụa. Ndị ya na-agwa kịta na-eke ọ na-aga ọ pastor ka ọ bụ a full grown man of God. Ife ọ bụrụ ịchọ onye gị kịta. Ndị ka na-agwa gị. Ife iji bụta ike iji. Ọ ga-adị gị ka ọ dị. Ọkwara ya dị a. Ọ dị egwu. Ịtọrọ ije esi ka esi ebi. Bịa ya. Na ya ọ dị mbi ya. Okay. Onye si abata si eje kwado ka mụ akwado. Ya eche aka o ji ahọrọ ọgwụ. Maka m na-emesisi ya. Ụmụ ebu na ihe akịta. Ụmụ ebu nwaanyị egbukwa m biko nụ. Keteka, excuse. Biko. Anụ nke na-aba. Gbayalụ. Afọ m n'ụlọ ejego mụọrọ m karat. Ndị ụlọ bụ unu. Je kwado ụnụ. Ọkwa ya ndị ụlọ bụ unu. Onye kwute ebe udo udo ịsọsị ya. Kwiro nwe Igbo. Je kwado ụnụ. Biko ewe n'iwe. Okwudo ka anyị na-achọ. Dị onye na-achọ udo. Dị ọbụla ebe ka anyị na ịtọrọ afọ ịda ibi. Ogwe m